anyị ga-adịkwa nke afọ ihe anyị na-eri. In fact, ihe ndị Hausa na-eme mmadụ ekwesịghị ozugbo ị na-eri ya. Egoro sugarcane na anyị ata ka eji ụmụ asa ka ọ wee dị ọcha. Sugarcane mmadụ ya ata ka eji ụmụ asa n'ụtụtụ a. Ọ sachaghị ya weta ụmụ were mmiri na-akwachi ya, ihe mmadụ ya ata. Chukwu mekwara mmadụ ebere n'ụwa. Ife ọbụla ị na-eri, achọrọ m ikwu ife a na asụsụ be anyị. Ife ọbụla ị na-eri, ine na ụdị akpọmasị na ụdị obi inu dị ndị ugwu n'ime, ya na ndị ofe mmanụ, ịkpachapụ anya gị. Maka ndị nọ n'obodo ndị ofe mmanụ, ị na-ego rice jee na nke iya biliki, na nke iya abọ, iya akpati, iru ebe ahụ kwụọ na line, a na-enye gị ya ka o si welu na-agụ gị. Uche gị dịkwu ya maka ife oke na-eri ka eji ekwere ya ọnya. Ebe nwata na-eji eriju afọ ka ọrụ na-egbu ya, uche gị dị ya. Ife niile nwụrụ anwụ taa enyere poison, jee jụọ ha n'ili. Ha ya agwa gị nọọ ife ha kacha fụ n'anya ka eji wee nweta ha. When people understand you very well, they will destroy you. Amana your favorite drink, amana your favorite food. We are what we eat. If I want na nwoke gosi eye opener, a na-afụ ife a ugboro mana anyị na-afụ 1 out of 1 million. Mbọsị a afụrụ onye a, ofe abụ ụmụazị enyechara missions. Ụmụ ka mmadụ ji wee na-asa sugarcane. O nwere n'ọtụtụ oge m merụ nke onye ji acid wee ghee granọt, were granọt wee na acid, o ghee under 10 seconds. Unu ya afụcha ihe onyonyo ya. Egosigo m nke onye were chemical na-agba na pineapple. The color of that chemical ọkwa color pineapple. Anaria kidney na ala Igbo. Iruo na Zenith Hospital na Abuja, ọsọ ndị Igbo ka n'ọnụ ọgụgụ ebe a. Ndị ugwu onye ka apụtago otiwe mkpu kidney. Onye na-achọ inweta, onye ndị ala ha ji onye weta 1 naira, ọsọ anyị nwa. Azụ anyị na-ata kịta anyị amarọ, anyị afụ na nke oroma, ebe a na-ekpopụta ya na mmiri gota. Chineke meelụ mmadụ ebere. Otu a ka ọ dị suya. Ọtụtụ ebe ị na-ata suya, iche na ọbara anụ a na ha na-enwe ndidi sachapụ ya. Orugo ahụ one ma one ntadebe suya. Apart from red meat issue, medical advice, even na gwagoro the hygienic part of it. Onye ọbụla na-eri uni, o wee na-esi nri for public, iri uni ahụ ya abana nri ahụ ọ na-esi. Because to that person, ọ dị ọcha. Na level of her hygiene or his hygiene, o debara ahụ na ọ na-adị ọcha. Ma nọọ ịpụta iro efu ebe dị ọcha gị jedebe. Si ife onye na-eri unyi na-abụ ọ na-esi nri kịta, o jee toilet, mmiri bọket o ji awụnye eje toilet ka o ji awụ mmiri na ite rice. Bọket a ka o ji asụ inner wears, o ji afọdụ ji asụ boxers nwụrụ anwụ, gwopus and repus. Ofu bọket a ka eji wee gbata mmiri wee gbanye na rice. Efere a onye ugwu a ji wee na-awụ mmiri na sugarcane na kịta. O nwere ike bụrụ nke ha ji asacha ike maka ọ na-aba anyecha anụ, ha nyocha mamịrị ha asawa ike ha. O nwere ike bụrụ ya. Ọ bụrụ ya ka ọ na-eji ata atụ ma ọ na ha na-ata atụ. Ọ bụrụ ya ka o ji aṅụ mmiri. O debi ya ijiji emechaa silver jubilee ya. Ka a na-ekwu okwu bọket ọ gbanyere mmiri, ka a na-ekwu okwu efere o ji ekute mmiri awụ na sugarcane, na-ekwuzi okwu ụmụ o ji wee sachaa ya. Eburi ọ bụrụ na ọ dọst tụtụrụ ya, bụrụ na ọ daa n'ala, o nwere ike dakwuo ma ebe a na-anyụ mamịrị. Ha na-akpa nkata, o nwere ife ọ na-adị ha ma ijiji na-ebe n'ife ha na-ele. Ọ chọzi ibu ya wee pụ, ọ sachaa ya, were omo. Anyị ama ife anyị na-arịa, ọkwa chizọba ka anyị na-eri. Ife nji were na-emetụsị all these things aka bụ ka uche anyị dị ya. Maka nsogbu dị. Ife ndị a metụsịrị aka, anyị amarọ nke onions, anyị amarọ nke azụ. Ihe afụchakwu ma onye nke ji ife o ji kịta, enwena mgbe m gosiri nke ahụ. Ife o ji ọ na-awụnye amọ mmọta ganọt ka ọ gịnị, ma nke ndị na-eche snipers eti n'okporoko stockfish. Kedu ife anyị afụ bụ sọsọ ndị ugwu na-eme all these things. Ha na-eji sniper were preserve chama beans. Kedu ebe a na-achọ ife na-eme anyị? Onye ruo ya kwanye akpịrị ya nga, jide akpịrị gị aka. Kama ihe ericha fọdachi ụzọ bụrụ ọnụ wee ju nri. Kama ihe ata anụ ọbara gbaa gị n'eze, rie akwụkwọ nri wee na-akpụ ụla. Jide akpịrị gị aka, erizina ife ọnwụ na ịfụna. Esu ya ọ na-ahasị mmanụ, a na-ebe na-etiri gị n'akwụkwọ. Ndị mana ha na-ejicha naịlọn were eficha ike ma jee toilet. Afụna m onye nke jecha toilet were naịlọn pure water wee ficha ike.
nọ n'elu na-enene ya, o nwere elu gara ebe ọ dọ na ana njụọ ndị mụ na ha nọ, onye a ji naịlọn ficha ike kịta o fichara ya eficha ka ọ plastara ya plasta. Naịlọn pure water ka mmadụ jecha toilet were ya ficha ike. Otu a ka o esi wee yiri akwa n'elu ya ma e na-esizi nkarakwụ were akpagharị. Aka ka eji wee were mmiri fesa n'aka wee fee n'elu tiger nut. Aka ka eji were mmiri fesa n'aka wee fee n'elu sugar cane. Onye chi na-azọkwa onwe ya. Ịkpọ ọbanye mkpọkọrọ ewere ya gafuo afịa. Ọ na onwere ife iji ndụ gị kpọrọ iribe carelessly, irie carelessly, ịnwụọ carelessly. Ndụ enwero kii na abụ ọkwasa ofu ka o nwee. Kpachapụrụ ndụ gị anya, life is precious. Ife eji ewepụ ndụ bere ego, mana nke eji azọ ndụ agalaga. Oh yes, ịchọọ iwepụ ndụ gị kịta ọ dị very cheap. Ụdọ ịchọ ịkwụ ụdọ kịta ị ya anatanwu mmadụ ụdọ free, ọ beta ụdọ 200 naira. Ọfịa ebe ị ya akwụ ụdọ, o nwere onye na-achị task gị, izoro ezoro baa n'ofu ọfịa, osisi ya akwụ ụdọ na ya free. Akwefọrọ ya, acid ịchọ ịṅụ acid gbara ya na batrị, acid bere ego, ị ya gbata acid 500 naira 1000 naira. Ị chọọ ọta apịapịa o bere ego, enwere nke 100 naira, okeri ọnwụ. Ife niile eji ana ndụ n'iyi ha ncha bere ego, mana jezie ụlọ ọgwụ ka agwa gị ego one ofu injection 50,000, ofu injection 1.something million. Site n'efe na-arịa ofu injection ewe gwa gị ugboro n'iyi agba ya n'ụbọchị, gwa ugboro n'iyi agba ya na-emu sọsọ ka e wee chekwa ndụ ka ama ma onye ahụ ya adị. Maka iwu abụrụ na onye dọkịta ya na-agwọ ya adị ndụ, ọ n'aka Chineke ka ndụ na ọnwụ dị. Iwe nji wee merụ gị amarụ gị atụ abụ ka ị mara amarụ na ịna ndụ n'iyi dị very easy. So ịchọ ịna ndụ gị n'iyi n'aka gị ka ọ dị, ịchọọ ichekwa ndụ gị n'aka gị ka ọ dị, jide akpịrị gị aka. Ndị a na-eme ife ọdịkọ ma ndị anọcha na abacha na-ele ma juice e na-enye ụmụazị, ọ ha ka a ya dị ebutere fake one a na-alụsị ma na Aba ma part of Anambra and other places. Onwe ife onye ugwu ma ọma ife NAFDAC ọma nke bụ original. Enwekwa ndị na-ebukwa bọọsụ akpagharị na-ele nke ezigbo ya, ma nọ ndị ugwu a ya aka na-ele nke fake ya. So ọgụ na-enwe ka isi wee ti igodo juice ife dịka shopping mall, enwe distributors, nwekwa ndị na-elekwa original na-elekwa fake. Chineke zọpụtakwa anyị n'ụwa anyị nọ na ya. A sị ka m weta ife a wee kụzie ife, ọ bụrụ na ọ masịrị gị zisa ihe onyonyo a ka ndị ọzọ si na ya wee mụta ife. Aha m Brother Paul Chigbo, ka echi keta maka emesị ya.